Gerenụ akụkọ ụwa nke tata bụ Fraịde, 27 n'ime ọnwa Mee afọ 2022. Akụkọ ụwa na-abịara gị site n'ụlọ ọrụ American Biafran Veterans Network, ABVet Radio na TV dị na Washington DC nke mba Amerịka. Onye na n'olu ya bụ Omalicha Nwada Igbo. Tupu anyị aga n'ihu, chee ntị nụrụ ọkwa. Agba nke atọ ọgbakọ nke eji atụkọta ego maka nchekwa ala nna Biafra bụ nke na-abịa kwa ọnwa ga-adị n'ụbọchị Mọnde abalị 30 nke ọnwa Mee afọ 2022 ngwa ngwa ọ kụrụ elekere 12 nke ehihie n'oge obodo New York nakwa elekere 5 nke oge ala Biafra. Ọ ga-adị n'akara mkparịta ụka Zoom n'akara nwudide https://us02web.zoom.us/j/8917021995 Isiokwu ọgbakọ a bụ ọgbọ nke ugbu a ga-akwụsị igbu ọchụ mkpochapụ agbụrụ nakwa atụmatụ mkpochapụ agbụrụ. A na-akpọku ndị niile hụrụ nnwere onwe n'anya dịka ndị otu Indigenous People of Biafra, ndị Yoruba Nation, Ariwa Nation, Ambazonia, tinyekwara ndị Oyi Biafra nakwa mba Afrịka ndị ọzọ nakwa ndị na-agọrọ ha ọfọma ka ha bịa kwado ọgbakọ ntụkọta ego a. Ndị ga-ele ọbịa n'ọgbakọ a gụnyere ndị otu American Biafran Veterans Network nakwa ụmụada Biafra worldwide. Maka inwetakwa ozi, kpọtụrụ Chief Obidike n'akara ekwentị a 202-250-0001 maọbụkwanụ Nwaada Ndidi Amaka n'akara 904-525-1282 maọbụkwanụ ndị ọzọ dịka Nwaada Rosemary Williams n'akara ekwentị 619-381-8579. Burukwa n'obi na ọgbakọ ntụkọta ego a bụ nke eji atụkọta nde $15 maka nchekwa ala nna. A na-arịọkwa onye Biafra ọbụla ịtụnye naanị opekampe $10 kwa ọnwa iji wee nye aka na nchekwa ala nna. Ọgbakọ ntụkọta ego a ga na-adị kwa ụbọchị Satọde ikpeazụ n'ime ọnwa ọbụla. Ya mere eji ohere a na-akpọkọ ha na eze sio ka ha jụkwa ịnabata oku ndị omekome na-akpọ maka ntụkọta ego n'ụdịdị otu a, wezugakwa nke a ga-abịara gị kwa ụbọchị Satọde n'ime ọnwa ọbụla. A na-ele anya na ị ga-akwado ya bụ ọgbakọ. Chezie ntị ka ị nụrụ akụkọ ndị a n'uju ya. Onye ndu otu Indigenous People of Biafra bụ Maazị Nnamdi Kanu ezipụrụla ndị bi na mpaghara South East ozi tụmadị ndị na-eso ụzọ ya. Ozi a bụ nke o zipụrụ site n'ọnụ ọkaiwu na-ekpechite ọnụ ya bụ Ifeanyị Ejiofọ n'ụbọchị ụnyaahụ bụ Tọzdee 26 n'ime ọnwa Mee afọ 2022 mgbe ha gara leta ya dịka a kagburu ikpe ya nke gara adị echi na-abịa abịa tutu ruo 28 nke ọnwa Juun afọ 2022. Ka o sila dị, Ejiofọ n'ozi a bụ nke Kanu ziri ya kwupụtara sio na Kanu bụ nnọọ onye kwudosiri ike n'okwukwe ya inweta mmeri n'ikpe ahụ a na-ekpe ya. Ọ gara n'ihu kwuo sị na Kanu kwupụtarịrị sio na àjà ọ na-achụ abụghị nnọọ nke dị ukwuu nyere nnwere onwe ndị ya bụkwa ndị ọ hụrụ n'anya nke ukwuu. Ya mere ọ kpọkuru ndị niile hụrụ ya n'anya ka ha kwudosie ike ma gakwa n'ihu na-erube isi n'iwu dịka ha na-eme na mbụ. O kwupụtara sio na Kanu bụ nnọọ onye obi tiwara n'ihi akụkọ arụ ndị omekome na-akpa na mpaghara South East, tinyere igbu ọchụ nakwa mbibi ha na-eme n'ebe ahụ site n'aka ndị iro ndị Igbo. Ọ sịrị na Kanu katọrọ ya bụ arụ bụkwa nke ndị omekome na-akpa wee gwa ya ka o zigara ndị Igbo ọnọdụ ya n'ihe ndị a na-emenụ. Kanu gara n'ihu kasie obi ndị niile bụ ndị ahụ arụ a ndị omekome na-akpa bụ ndị na-akwafu ọbara metụtara ma sị ha kara obi dịka ọ kpọkuru onye ọbụla ka ha jikọta aka n'ịchụpụ ndị ọkụkọ amọcha adịghị mma n'ala Igbo. Ọ sịrị na o wutere Kanu nke ukwuu na n'agbanyeghị na akpọchibidoro ya ebe ọ gakwara n'ihu na-ata ahụhụ n'ihi ndị obodo ya bụ ndị ọ na-achọ ichekwa, ma ndị omekome arịbatala n'etiti ha wee si otu a na-akwafu ọbara ma na-ewetakwa mbibi n'ala ahụ, kwa nke ọ kọwara dịka nke jọkarị udere na njọ. Ọ gara n'ihu kwuo sị na nke a ga-akwụsịrịrị. Ya mere ọ sịrị na oke nkwafu ọbara, ọnọdụ enweghị nchekwa nakwa arụ ndị ọzọ a na-ahụ
ga-ahụta n'ala Igbo ga-akwụsịrịrị. Ọ kụrụ ndị na-eso ya ka ha kwudosi ike n'okwukwe ha n'ihi na ha ga-enwe ọṅụ n'oge na-adịghị anya maka na chi bọrọ afọ abọọla nkwọ. Ọ sịrị na ohere ahụ ha ji wee gaa njem nleta dịka Ejiofor kwupụtara ka ha jikwara wee leba anya n'atụmatụ ha ịgbapụta Odoziakụ Ụkamaka Ijezie, onye a maara dịka Mama Biafra, ebe o nyere mmasị obi ike si na nwaanyị a ga-enwere onwe ya n'oge na-adịghị anya. Ka o sila dị, o mere ka amatasio na Kanu kelere ndị niile na-eso ụzọ ya maka nkwanye ùgwù ha, nrube isi ha nakwa idowe onwe ha dịka ndị na-erube isi n'iwu n'oge niile a na-ekpe ya ikpe. Ọ sịrị na agaghị echefu ịchụ àjà ha ma ọlị. Ọ gara n'ihu kpọkuo ha ka ha gaa n'ihu na-ekpere ya ekpere na gakwa n'ihu n'ịgba ya ume mgbe niile, ebe ọ sị na otu ndị ọkaiwu ya ga-agakwa n'ihu na-arụkọta ọrụ ịhụ na ha nwetara otu anụ ahụ a na-achịso, bụ ịhụ na Kanu nwere nnwere onwe ya. Ndị otu Indigenous People of Biafra anọọla ụnyaahụ wee gwa aka na-achị steeti Ebonyi bụ Dave Umahi si ya na ọ nọ nnọọ na-ewu ụlọ ya n'ime nrọ n'atụmatụ ya ịzọ ọkwa onye isi ala Naịjirịa, dịka ha sịrị na ndị Fulani agaghị enye ya akwụkwọ ikikere ịzọ ọkwa onye isi ala ma ya fọdụkwa ikwe ka ọ bụrụ onye isi ala Naịjirịa. Otu a na-achụso nwere onwe Biafra gwara Umahi sio ịgba mgba okpuru ya nakwa okwu ọjọọ na-ekwu megide ndị Igbo naanị ka o wee nweta akwụkwọ ikikere iji ọkọlọtọ otu ndọrọndọrọ ọchịchị APC wee zọọ ọkwa ga-eme ya ka ọ ghara dị inweta nkwado ndị ahụ na-edunye ya ka ọ na-ekwutọ ndị Igbo ma ya fọdụkwa inweta ntụkwasị obi ha iji bụrụ onye isi ala. IPOB n'otu ozi o zipụrụ site n'ọnụ na-ekwuchitere ya bụ onye odeakwụkwọ mgbasa ozi ya bụ Emma Powerful zaghachiri Umahi n'okwu ahụ o kwuru megide IPOB, dịka ọ sịrị na arụ niile a na-akpa n'ala Igbo abụghị nnọọ nke ndị si esi bịa kama na ọ bụ ndị bi na mpaghara South East na-eme ya. IPOB n'ozi a nke ha kpọkwasịrị Dave Umahi Fulani agaghị enye gị akwụkwọ ikikere ịzọ ọkwa onye isi ala Naịjirịa gwara ya ka ọ kwụsị nnọọ igbu oge ya nakwa ịtụfusi ego ya, ebe o chere na ya ga-enweta akwụkwọ ikikere iji ọkọlọtọ otu pati APC wee zọọ ọkwa onye isi ala. N'ozi a nke IPOB zipụrụ, ha sị n'ụdị okwu ahụ Umahi na-ekwu bụ nke o kwuru na ndị Igbo na-atụ asị na o nwekweghị mgbe ndị Fulani bịara gbuo ọchụ maọbụ gbaa ngwongwo ọkụ n'ala Biafra. Ha kwuru na okwu ahụ bụ nnọọ okwu onye na-enweghị nchekwa onwe ya, onye ụjọ onwe ya na-atụ, ma ọ naghịkwa ewute ha n'ihi na ha maara ebe ọ na-aga. Sịrị na onye ndọrọndọrọ ọchịchị ọbụla maọbụ onye ọbụla jiri ndị be ya wee mee akaja ga-aghọrịrị ụdị mkpụrụ ahụ ọ kụrụ, ma Dave Umahi n'onwe ya ga-aghọrọkwa ụdị mkpụrụ ahụ. Na o chere na ndị aka na-achị steeti si n'ugwu na ndị ndọrọndọrọ ọchịchị si na mpaghara ahụ bụkwa ndị na-akatọbeghị iyi ndụ egwu nke ndị ọchịnnama, ndị ekperima nakwa ndị otu Boko Haram na-akpa na mpaghara ahụ ga-enwe ntụkwasị obi n'ebe ọ nọ, ebe ha gwara ya ka o gosi nrube isi ya naanị site n'ikwutọ ndị be ya wee kọwaa nke a dịka ihe jọkarịrị udele na njọ. Otu a gara n'ihu kwuo si wezugakwa IPOB na ndị Fulani gara achụpụ Dave Umahi na ndị dịka ya na steeti Ebonyi. Ha gara n'ihu gwa ya sio na ọ bụghị ya ga-ekwuchitere ndị Ebonyi ọnụ na mgbe ọbụla a ga-eme ntuliaka nkwupụta obodo onye ga-ebi maọbụ referendum na ndị Ebonyi na onwe ha ga-eji aka ha kpebiere onwe ha obodo ha ga-ebi, ebe ọ bụkwa na Dave Umahi nwere naanị otu vootu nke ọ ga-atụ n'isi onwe ya, na ọ ga-abụ ihe iju anya nye ya na ọbụladị ndị ezinụlọ ya ga-atụnye vootu isonye n'obodo Biafra karịa Naịjirịa. Ha sịrị na ọ bụ nnọọ ihe iju anya na aka na-achị steeti Ebonyi bụ onye nọrọ n'afọ gara aga wee na-eti obewu gbasara otu ndị ọchịnnama si kpaa mkpamkpa na steeti ya wee gbuo ihe karịrị 100 mmadụ bụkwa ndị aka ha dị ọcha, bịaziri ugbu a tụgharịa wee sio na o nwekwaghị mgbe ndị omekome ahụ kpara ụdị arụ ahụ n'ala Igbo. Igbo ndị nwe mmadụ, chete nke ọma na akụkọ ụwa na-abịara gị site n'ụlọ ọrụ American Biafran Veterans Network ABVet Radio na TV dị na Washington DC nke mba Amerịka. Ịbụ onye rụrụ ọrụ n'otu ndị agha ka ịbụ onye agha na-arụ ọrụ na mba Amerịka nakwa na mba ndị ọzọ gbaa gburugburu, ABVet na-akpọ gị ka ị bịa sonyere otu ahụ. Naanị nyopuo ha n'akara nwaudide www.abvet.org maọbụ na WhatsApp 202-250-0001. Onye na n'olu ya bụ Omalicha Nwada Igbo. Chezie ntị ka ị nụrụ akụkọ ndị fọdụrụnụ.
Dịka ndị ọkpa egbe gara n'ihu na-akpa mkpamkpa ha na mpaghara South East, akwa ezuola ka mmiri n'ime obodo Umutu Autonomous Community nke dị na Lokpo Ukwu Umuchieze nke dị n'ọchịchị kansụl Ụmụnnochi na steeti Abia, dịka eliri ozu Chief Clement Ume bụ onye katkist nke ụlọ ụka St. Clement Catholic Church Lokpo Ukwu, bụkwa onye eliri na-ejighị isi ya. Onye katkist a bụ Ume lara mmụọ ka ekwupụtara na ndị ọkpa egbe dị mmadụ 20 wee wakpo ụlọ ya n'ime obodo ahụ n'ụbọchị Sọnde gara aga. Ụfọdụ ndị zibatara anyị ozi a mere ka anyị mara sio na ndị ọkpa egbe a ngwa ngwa ha zọchiri n'ụlọ onye katkist a siri n'ime ụlọ ya dọkpụrụ ya pụta n'ezi, were ọbụ kwaa ya n'aka ma gbupụ ya isi, sunye ụlọ ya ọkụ, burukwa isi ya wee rie mbọmbọ. N'oge anyị nwetara ozi a, onwebeghị onye pụrụ ịkọwa ihe kpatara ndị ọkpa egbe a jiri gbuo nwoke a n'ụdị a. Ka o sila dị, onye President General Umutu Autonomous Community bụ Victor Eme bụ onye kwupụtara nke a dịka eziokwu n'ihu ndị nta akụkọ, kwupụtara sio na ọnọdụ ejiri gbuo nwoke a ka bụkwa ihe iju anya nyere ndị obodo Umutu nakwa ebe ndị ọzọ. Ume gara n'ihu kwupụta sio na ndị uwe ojii bụ ndị emere ka ha mara maka njinji a, ebe ha zitekwara ụfọdụ ndị ọrụ ha bụ ndị bịara sere foto na ozu nwoke a nke isi na-adịghị etinyekwara ụlọ ya gbara ọkụ. Ka o sila dị, ụfọdụ ndị okenye na mpaghara ahụ sịrị na arụ a bụ nke akpara n'obodo ahụ bụ nnọọ nke a na-asọ asọ n'ebe ahụ, ebe ọ bụkwa na onye ụdị ihe a dakwasịrị ka a na-ahụta obi ahụ dịka nke na-adịghị mma obibi tuturukwe mgbe a kwara ala iji mee ka ndị mmadụ laghachi n'ibi n'ime obi ahụ. Njinji jiri n'ụbọchị ụnyaahụ dịka ndị ọkpa egbe a na-amaghị ndị ha bụ wakporo otu ụgbọala keke tinyekwara ọgbatumtum ma gbaa ya ọkụ n'okporo ụzọ Ụmụakashi dị n'akụkụ ahịa ebe a na-ere ngwa ndị eji arụ ụlọ dị na steeti Enugu, kpọmkwem na Nsụka. Nchọpụta emere gosiri na ndị a bụ nnọọ ndị si na ha na-emejupụta ọkwa Onyeapụlezi. Otu onye hụrụ mgbe nke a mere bụ onye na-achọghị ka akpọọ ya aha gwara ndị nta akụkọ sio na njinji a jiri n'elekere 6 nke ụtụtụ Tọzdee, mgbe ụfọdụ ndị ọkwọ ụgbọala keke gbapụtara ebe ndị a bụkwa ndị na-eyi ndụ egwu kpuru akwa kpuchi iru ha wee zọchie ma wakpo onye ọkwọ ụgbọala keke ahụ, tinyekwara otu onye ọgbatumtum, gara n'ihu sunye ya ọkụ ma nọdụkwa n'ebe ahụ ruo nkeji 10 tupu ha awụba na ọgbatumtum ha ma gbakwa egbe n'elu ma rie mbọmbọ. Nchọpụta emere gosiri na nke a kụnyere ụjọ n'obi ọtụtụ ndị mmadụ dịka ọtụtụ ụlọ ahịa, ọdụ ụgbọala, ụlọ akụ, tinyekwara ụlọ akwụkwọ ma ndị nkịtị ma nke gọọmenti mechisiri emechi na mpaghara Nsụka nakwa gburugburu ebe obibi ha. Ka o sila dị, mgbe a kpọtụrụ ya, onye na-arụgodi ọrụ dịka onye isi oche otu jikọtara ndị na-ere ahịa n'ahịa ahụ nke a na-ere ngwa ndị eji arụ ụlọ na Nsụka kwupụtara sio na njinji ahụ bụ nnọọ nke ejiri n'ezie. Nwoke a bụ Maazị Charles Ikema sịrị na ha gara n'ihu mechisie ahịa ahụ n'ihi njinji ahụ jiri n'isi ụtụtụ. Chetakwa na ndị otu Indigenous People of Biafra nọrọ na mbụ wee kwupụta sio na agaghị enwe ọkwa Onyeapụlezi echi na-abịa abịa bụ 26 nke ọnwa Mee afọ 2022 n'ihi na eyigharịrị ikpe onye ndu ha bụ Maazị Nnamdi Kanu tutu ruo 28 nke ọnwa Juun. Ka o sila dị, mgbe a kpọtụrụ ya, ọnụ na-ekwuchitere ndị uwe ojii na steeti Enugu bụ Maazị Daniel Ndukwe sịrị na ụlọ ọrụ ya enwetabeghị ozi gbasara nke a. Otu ozi anyị nwetara akọwala sio na otu nwaanyị bụ onye lara ezumike nka, onye aha ya bụ Fonsho Adeyemi, nakwa nwa ya nwaanyị bụ Bola ka a tọrọ mgbe ha na-aga steeti Ondo. Otu onye ezinụlọ ahụ bụ onye kwupụtara sị na mmadụ abụọ nọrọ na-aga na steeti Ondo n'abalị 17 nke ọnwa Mee afọ 2022 n'oge a tọrọ ha, ma ahụtara ụgbọala ha n'okporo ụzọ siri Ibadan gawa Ilesha, ma tuturu ugbu a ndị nwe ndị a anụbeghị ihe gbasara ha. Nchọpụta emere gosiri na ndị ntọ mmadụ a enwebeghị onye ha kpọrọ maka ego mgbapụta n'isi mmadụ abụọ ndị a. Ka o sila dị, kepukepu anyị nụrụ bụ na otu onye ezinụlọ ha bụkwa onye na-arụ ọrụ mgbasa ozi nọrọ na-enweta ihe iyi egwu site n'aka ụfọdụ ndị a maara aha ha n'ihi ụdị ozi ọ na-agbasa banyere ha ebe ha na-eyi egwu, bụkwa nke echere na ọ ga-abụkwa nke metụtara nke a. Dị ugbu a, di nwaanyị ya bụ Adeyemi Williams ekwuola sio na nwunye ya nọrọ na-akpọ ya n'ekwentị n'oge niile ha na-eme njem ahụ tutu ruo 3:00 nke ehihie, bụ mgbe ekwentị ya na-anaghị aga ma mbọ niile ọ gbara ịkpọtụrụ nwa ya nwaanyị bụ Bola bụ nnọọ nke dịka mmiri awụrụ n'elu okwute, ebe ekwentị ha bụkwa nnọọ nke agbanyụrụ agbanyụ ma ọ naghị azụ oku ma ọlị.
Igbo ndị nwe mmadụ asị na ọkazi anaghị eju akpa ekechie ya ọnụ, ya mere n'ebe a ka anyị ga-achịkọta ya bụ akụkọ ụwa nke taa. Cheta nke ọma na ọ bịara gị site n'ụlọ ọrụ American Biafran Veterans Network ABVet Radio na TV dị na Washington DC nke mba America. Onye nụrụ olu ya bụ Omalicha Nwada Igbo. Ụbọchị nta ka ịchụọ na were nchi ga-emesianụ. Tupu anyị achịkọta ya kpamkpam, chee ntị nụrụ ọkwa. All hail Biafra! All hail Biafra! Biafrans, the die is cast, the wind is blown. Biafra land is completely surrounded by our enemies. They are now going house to house, killing our youth, women, children, men, livestock, burning houses and markets. They will reach your village if not stopped. We must defend our home, protect our mothers, our fathers, sisters, brothers, friends, and our neighbors. No mission is too complicated. We will get the job done. We have sworn to sacrifice our lives if necessary to ensure the survival of Biafra. We did not ask for this, but have been pushed to the wall, while the rest of the world watch, doing nothing as we are being slaughtered. We have cried and begged enough to deaf ears. We cannot make peace with one who wants no peace, but seeking to exterminate us. The only option left is to rise and defend us by all means necessary. Nigeria government, Boko Haram, bandits and herdsmen are one and the same. U.S. government knows this fact. U.S. government has more and better intelligence apparatus than the rest of the world put together. USA government, by selling military hardware, is supporting genocide of other ethnicities and Christians by Muslim Fulani-led Nigeria terrorist government. To defend us, we need tools, and to get tools, we need support. Seeking self-defense is not a crime. We must be ready to strike when ordered to do so. From the Defense Structure Central Commander, please support Biafra Defense Fundraise Campaign. It is our duty. We, not the next generation, must get the job done. We did not ask for this, but compelled by necessity to survive. We cannot continue sitting and watching our people crushed or remain enslaved. We have been pushed to the wall, no place else to run to. Self-defense is not a crime. If Ukraine had to defend themselves, we must defend ourselves from the foreign invaders and the imposed governors. Man, we have to do this. This generation, not the next generation. We have to fight for our survival or else be exterminated. Support the Biafra Defense monthly fundraising. We are down, but not out. For the Lord is with us. We need your support now. We need your support now to be ready. We must be proactive. We need tools to defend ourselves. We need tools to defend ourselves. All hail Biafra! All hail Biafra! ABVet, American Biafran Veterans Network, Umuada Biafra Worldwide, and Biafra News anchors approved this message. All hail Biafra!